Ụmụnne m ekene m unu. Ụmụ obili Igbo tiri egwu sị na ọkụ nwoke n'aka onye ọbụla egosi onwe ya. Ị marụ ndị fụrụ gị n'anya, marụ ndị ji aghụghọ abịa. Kedu ebe okwu m na-aga? Jụgoro onwe gị ajụ ndị a na-anaghị ego ụtụtụ efi abalị nada ajụ dị gị kedu ka ị arụ adịkwa, ị na-anwụ anwụ, ị na-epinye epinye bụ announcement Fabicha nakwa ndị mmadụ na-enye lọfa kachasịa ihe ọma nke imerụfe emerụ. Ọ bụrụ na ọkọ gị n'aka tata ndị afọ o nwere onye n'imefe ị ga-anata nwa ego maka na a na-anapụ gị anapụ, o nwere nke a na-enye gị enye. Ọ bụrụ na ọkọ gị n'aka fa ga-enye nwukwa gị. Ịma n'obodo nwe ka ọ dị kaba arụ ka ị na-enete ndị ọzọ anya na-enete onwe gị anya maka na ọkọ gị n'aka alụ ga-emekwa. Kaba arụ ka ị na-enye inwerọ kwuo na inwerọ kama bụrụ onye iro na inwerọ, mana Chukwuma na onwego mgbe ị nyere onye ahụ aka maka onwe ka aka si buo gị ọkwa gị ga-anụ arụ ụfụ afọ ndị ọzọ ama akwa ya ma bụ na inwego ego ị na-adagodo ada nwere onye mmanụ ọgwụsụ akọrọ n'ọnụ.